nna ndị pastọ anụwa unu jidegodo n'onwe unu aka unu kwa ikenere n'onwe unu ugwu. Some of you people kwaire onwe unu ugwu. This man unu na-elekịta na agagharị na ihu akwụkwọ mba ụwa, legodo ụdị ihe ihere menyere ya in the presence of ọha mmadụ, in the presence of igwe mmadụ, ka ndị uwe ojii na-akpụgharị pastọ maka na ọ na-agakwu nwunye mmadụ. Unu jisike n'ike ihe ahụ unu na-ekwu, gbagodo unu mbọ ka ma unu ga-emenwu ya for once. Ọ bụgodị na ị chọrọ ịgbakọ na kik, nwanne chọọ ọnụnụ nwa agbọghọ nọ n'ahụ, chọọ ọnụnụ onye na-anọghọ na di. Kedu nke bụ nwunye nwoke ibe gị bụ nke na-aka agụkarị unu agụụ? Onye nmakwanụ na ihe adịrọ mma ya emene ya. Ọ bụkwa na nwunye nke gị ka emere ụta ahụ, ị ga-alaiki ya. Ọ bụrụ na gị nwa hụrụ onye ọzọ n'elu nwunye nke gị, ị ga-alaiki ya. Pastor for that matter, ihe o ji dị ka nke ndị pastọ ọ pụrụ iche bụ na ha nwa bụ ndị na-eguzo na pulpit na-ekwu ya everyday. Emela nke a, akwakwana iko, anyị na oye. Mụnụ kwugide ekwucha ya, ehihie unu abụrụ a good pastor, a good preacher. O ruzie n'abalị onye ha wuo ofu. Ọ dịrọ good at all. Look at this man, look at this young man. O nwere ike na unu ịga ihu onye ahụ ya na ya na-abụ na ayị kịta, ịhụ na nwunye ya ka onye mma ugboro 10, mana ọ ga-ahapụ nwunye ya jekwuwe nwunye onye ọzọ. Ọ bụgodị na ị chọrọ ịgakwu nwaanyị, nwanne ịbụ nwoke ịchọ ịgakwu nwaanyị, chọọ onye dị single, chọọ ndị single mothers. Ya bụla na nwunye nwoke ibe gị ka ị ga-agakwu, ịmakwanye na-agbawa nwoke ibe gị obi. Ọ dịkwa njọ o. Mụnụ nwa bụ ndị na-arịgo na pulpit na-eprichi ya everyday, preaching. Ịdị mma na preaching mana ịdịrọ mma na omume. Ọ bụrụ preach bụ ihe onye ahụ nọ na-atọ ya parapara, mana mee nínú eme ọ dịghị mma na omume. A na-ekwu okwu ndị pastọ taa, ndị ụfọdụ na-ahụ ya nwaanyị eji ekwu okwu ndị pastọ, nwaanyị a ga-eji ekwu okwu a man of God. Ị bụrụ na ibe man of God, nwanne, ihe anyị na-ekwu try ya ka ị na-eme ya. Ị bụkwa na ịbụ pastọ, ihe anyị na-epreach to people, try ya ka ị na-eme ya. Abụ na onye ga-abụ ekwu ọzọ eme ọzọ, soro okwu ọnụ m esoro omume m, maka na ọ ya nwa bụ ihe juru n'ebe ndị a niile nọ. Soro okwu ọnụ m esoro omume m. Imagine, lee kịta nụwa na di nwaanyị a abịa nwụrụ gị red handed, ọwa ọnya ka eyiri gị dade ịmakwana. Now ndị uwe ojii aṅụrụ ya aka na-agbawa ya ofu aka. Lee ụdị ihere ọ na-eme onwe ya ndị imirikiti igwe mmadụ. O nwekwa ka ọ dị, ụnụ mara ihe ahụ ga-abụ eme ego uche ga-emeli onye ọzọ. Be you pastor, be you anything. Nke anyị hụrụ bụ eziokwu ka anyị ekwu. Ọ nwoke ibe gị ka ị na-agbawa obi, nwoke ibe gị ka, and many of you the fond of that thing. Ọ dị njọ. Look at now, ịgbagoni ya ihu akwụkwọ mba ụwa, ibutegoro onwe gị ihere ma ọ bụ ma ị nwere anya ihere, maka na ọtụtụ n'ime unu enwezi anya ihere. No, anyị ụta na-elu unu, ihere unu na-emechiteziri m sef, ihere unu na-emechitere m. Soro okwu ọnụ m esoro omume m. Hapụ unu nwunye mmadụ aka. Unu nwa bụ ndị akpọrọ onwe unu men of God. Hapụ unu nwunye mmadụ aka. Unu chi igba awe, unu chi ịgbakọ na kik, nwanne jee chọọ onye dị single. Onweze ka isi wee mee ya ọ dị ime lụba ya.